Ndị be anyị, ekenekwa m unu. Ọkwa na-ekwe ekwe kụọ ama agba. Ife nji maka ya wee pụta n'ụbọchị taata, abịa m ikwu maka ọnwụ nwa afọ Igbo nke a na-akpọ Chikwado Eze. Ka akụkọ si wee kọọ na o jere isi onwe ya maka ije obodo oyibo. Ụmụ Igbo na-ekwu okwu na-asị na osimiri a na-akwa na-eri onye ọ na-afụghị ụkwụ ya anya. Ọ ya mere m ji wee weta nke a n'ụbọchị taata, ka m welie dee anyị aka na ntị, maka na ọ na-abụ ife na-eme, esi na nke na-eme m wee na-amụta ife. Akụkọ kọọ maka ofu nwoke kpọrọ ụmụ ya na-atọ wee jụọ onye nke izizi, si ya, ugboro n'one ka ihe ga-eme gị wee mụta ife? Ọ sị nna ya na ugboro na nna ya. Wee sị aga ọkpọ onye nke ịbụ, si ya, nwa m, ugboro n'one ka ife ga-eme gị i wee si na ya wee mụta ife? Ọ sị nna ya na ọ ga-eme ya ofu ugboro, na ya ma nkwe ka o mezuo onye nke ịbụ, na ya amụta ife. Nna ya wee kpọọ onye nke ịtọ, wee sị ya, nwa m, ugboro one ka ife ga-eme gị i wee mụta ife? Ọ sị nna ya na ya ma nkwe ka o mee ya ofu ugboro, kama na ya ga-esi na nke mere onye ọzọ wee mụta ife. Igbo bụ Igbo, ọkọ na eburu chi ya ụzọ, ọ gbagbuo onwe ya n'ọsọ. Ọ maka ya ka anyị ji ekwu maka ọnwụ nwa amadi a, maka ndị na-asị that they want to go back to their root. You want to go back to your root in diabolism? You want to go back to your roots in carelessness? Negodunu, kedu onye a ga-ata ụta? Ị ga-ata nwatakịrị jere ịgwa nne ya na visa ya apụtago, na ya chọrọ ime travel, ka ị ga-ata nne ya si ka ya kpọrọ nwa ya jee ka a kwado onye ọfụma, ka ị ga-ata nwa dibịa gwọrọ ọgwụ, ọgwụ ya eles? Mana ụmụ Igbo, ihe a na-ekwu n'ihe a niile bụ ka anyị were ile anyị gụọ eze anyị ọnụ. Oge elugo mgbe anyị ga-arapụnata ife ụfọdụ. Ihe o ji ewute m bụ na ọkọtọ ụmụ okorobịa, ndị ntorobịa chiziri aka wunye n'ihe bụ ịgwọ ọgwụ, isu atịkpa, ime so many things in the name of going back to their root. Biko, ana m ayị asa anyị. Ụwa na-aga aga, ka anyị soro n'ụwa gaba. Ị nwere ndidi nweta visa, ị nwetazie visa wee cheta na enwere need for you to go and fortify yourself. Ihe a na-eme mmadụ niile. Ị ga-afụ somebody, ọ na-achụ ego, ọ chụgide ego, tagide afọ niile ọ ga-ata, tasịa, Chukwu wee nyere ya aka, o wee nweta ihe ọ na-achọ. Mgbe a, ndị mmadụ agwabịa ya, sị ya, nwoke m, olugo mgbe ị ga-eje dịka nwoke si adị. Biko, ka anyị were ile anyị wee zaa anyị ọnụ, maka na ụdị ọnwụ a bụ ọnwụ a na-akpọ ọnwụ mkpọchi ntị. Unu afụgo ka o si mee, mana ọ dịgo ka ọ ya adị. Ka anyị wezielu n'ihe a melụ nwoke amadi a bụ Chikwado Eze, ka anyị si na ya wee mụta ihe, maka ndị na-etinye aka n'ọgwụ, ka anyị seleta aka, maka na ezi adịrọ na ya bụ ebe. Ekenekwa m unu. Ka anyị chetara onwe anyị na ọkwa na onye kpọọ ọbịa ya mkpọkọrọ, agbata obi ewere ya kpọọ ntụ. Ụmụ Igbo, ndị ihe anyị na-eme na-amasị, biko tụsaa n'ozi a ka ndị ọzọ wee si na ya wee mụta ife. Ekene m.